the bar in the Nigerian transporters, mostly in Igbo transporters. Video now for Unua. Hello my fellow Biafrans, I'm back again. But before I say anything concerning this particular video, I want to use this medium to thank each and every one of us that has been supporting me, sharing my video, and also praying for our leader Mazi Nnamdi Kanu. And I want to also use this medium to tell people happy Christmas. I hope everything is going well. The reason why I bring this particular video here is because of this our brother that people are seeing on my screen right now. There is a lot that he has to say concerning Igbo people who want to travel from other countries to East. So stay tuned and hear from him, and do not forget to share, because this man that people are seeing like this based in America, and he has a serious message to tell all the Biafrans. So stay tuned and hear from him, and do not forget to share to save more lives and property, because it is very, very important for you to share the video. Thank you and have a nice day. One love. The bar in the Nigerian transporters, mostly in Igbo transporters. Video now for Unua. Every my advice for Unua. Odeman aga season. And it's on in the season. It's on now. Mana luxury, mana small bus, ma mini bus. Now, mana siana. Unu get kucha now. I like you wear this advice. GEO, Ekesin, Yon Shagro, Libra, Osekwad also here, Unu Chanile, Ekene Dichuku, Unu Chanile, this video for you no. Now, video now for no. Now season now, I got about season. Nande Fulani and Onozo. Now, Abayike on a Hahubulo Yeji, able like a hammer. Makachua eji ebe like hawa ha cha ha ga achara anyị. You will get me now, let me tell you. You be done a highest now. When the security it's a highest mini boss luxury gebu nde vigilante gebu ebe udebe habu abo. Unu echekule ego unu ga lose. Wele na ego seat lab a share ni 10,000 na highest add the passengers ha ga akwụ. Because owo onye ọbụla ji ego flight. Were na ego a sheet abụọ na mini bus share ya to the passengers 5,000 ha ga-akwụ. Share ya na luxury ha ga-akwụ. Each bus ndị a ga-enwe ndị nchela abụọ ga-eji egbe. Ha bịa because marakwa na uche ha wụ ha chọghị ịgbagbu mmadụ, but ha chọrọ ịnwụrụ onye ọ na ndụ so that eweta ego, because ha achọ nke ha awụghị gbadebeti nke ndị nche unu bụ na moto wu gbaa ha gbagbuo ha, unu ha ala unu agba ha gbagbuo ha, unu egburu oge gbagbuo ha, unu egburu oge, unu kpọrọ aha obodo ajedebe one time egburu oge. Ihe ahụ azụ ka m na-akpịpị unu na ndị transporters ahụ azụ ka m na-akpịpị unu na, because unu adị ego seat abụọ na ndị nche nọ na each bus na nke ha ya sa mini bus and luxury. Oga ndị passengers ga-akwụ ya, they will pay because ọwụ onye ọbụla ji ego flight ịgba flight 500,000. So ha ga-akwụ ya. Unu mee ya ụta ka e secure life ndebe anyị ma ojije ma ọlịlọ ka agba season a ka ọ tọ ụtọ, because one ọ na-emaghị ihe nọ n'ime ọhịa ebe a ga-akpọ gị aga, ebe a ga-akpọ ndị aga ịkpọ ndị a ịhụ na 10,000 naira na 10 million a ga-ana ndị a n'ime ọhịa ma kpọrọ ha ga n'ime ọhịa awụghị disem 10 million a ga-ebe kpọwara ha ahụ ma kpọọ ha ga n'ime ọhịa na 5,000 10,000 15,000 awụghị disem matakwa amata. So because ihe ha ga-akụ ha ga-akụgodigide egbe kụọ gị kụjechaa gị ahụ were ụkwụ chute Owerri ọwa Enugu ga echie Port Harcourt n'ime ọhịa before ebido kụwa gị akụwa early morning 5 o'clock ha kpọte gị kụọ gị gwogwo, so that enye ha anaghị funu kpọ ndebe unu ịchaa ha ọkụ, chaa ha ezigbo ọkụ because of ihe akụrụ gị. So to avoid that, chọrọ ndị nche jee n'ihe egbe ga-eji sign out ndị polisi, jee n'ihe egbe ha ga-eji nọ na moto. Ndị nche labụ ga-anọ na each bus na-agbani ka unu dị na nkwado
kwado na ọfụma ịma na unu like ego too much because seat abụọ na unu like ego so much. I'm giving you an idea. Ego seat abụọ na share ya to the passengers, share ya to the seat ndị ọzọ. There ọnụ na 40,000 maybe 45,000, ọnụ na 40,000 maybe 50,000. Ha ga-akwụ ya 10,000 5,000 a ga-awụ big deal. Ha ga-akwụ ya, ndị be anyị ga-akwụ ya la. Unu gbagodi ya 60,000 70,000 la, ndị be anyị ga-akwụ ya ọ bụ ya la because ihe mụ abụrụ abịa mgbe m bịara Lagos 1,800. Ambra bịa mgbe m bịara Lagos na-agbacha 30 40 50 60. Ha ga-akwụ ya. So kee na ego a keenu nkwụcha so that ndị Fulani apụọ n'ụzọ. Ha mara na unu dịra njikere, ha ga-apụrụ unu n'ụzọ because mgbe lọziri shi na ala lọziri shi na-abịa ha mana ihe na ya ndị nche ya n'ime dị 12. Ha mana ndị nche ya n'ime dị 12. Ha ya sabụ isii na-abịa ha mana ndị nche ya n'ime dị 12 make it 24. Ha nchapụta kụwa ndị a ha unu ga-akụpụ ha n'ụzọ, kụpụ ha n'ime ọhịa, kụọ ha ekwe very well, kụwa ha ekwe ọka ha aka n'ahụ. Unu like kwa unu aba ya this idea biko help them share the video ka ọ gaa viral ka o ru ndị transport aka ka azọ ndụ. Gịnwa na watch abịa na video m ịwọchịcha ị gaghị like, ị gaghị kọmentị, ị gaghị share. Ị maghị onye ọ ga-emekọta o, ị maghị onye ọ ga-emekọta. Ị ma ọ ga-eme nwanne gị, ma ọ ga-eme nwanna gị, ma ọ ga-eme nne gị ka ọ nna gị, ma nwanne gị nwoke, ma nwanne gị ma enyi gị nwaanyị, ma enyi gị nwoke, ma ikwu gị, ma ibe gị. Ọ ga-aka mme wọchịcha share, like ya, kọmentị ya, press aka na share button. Ọ naghị eme witụlụ aka, ọ naghị eme witụlụ aka. Amam ihe na-eme unu wọchịcha vidio mmadụ na-aga share ya. Ọ dari press ha na share, ọ na-aga share, like ọ na-aga like. Ọ dịkwa dị very bad. Ọ dị very very bad. Share this video ka ọ gaa viral. Here wa advice enyege ndị transporters ekele dị Chukwu, Yosha Gro, Libra, GO, ha ncha niile ma ndị ncheta ha ma ndị ncheta ha ahụ ya ka ha nwee ike megide ka ha oru ha aka ka ha mụrụ ta eke kwucha na Krismas a na-ala na ka anyị zọọ ndụ bikonu, ka anyị zọọ ndụ ndị Igbo, ka anyị zọọ ndụ. Share this video. Thank you. Soludo before ndị ugwu emitie gị si gị nye ha na Anambra steeti va karị gị ebu ndị ugwu karịcha ya before wabịa mee gị approach. Soludo ị na-achị ụmụ mmadụ, ọ bụrụ anụmanụ ka ị na-achị, ọ bụrụ gị nwa Anambra steeti na ịbụ gọvanọ does not make you no iyi kwuru ya eme. No, anyị nwa tinye gị die. So before you take any decision you need to find out man, are they happy with that or not. Okay, for that particular transaction, that particular speech or that particular assurance in your Rundugu, it's a no for anyone Bundi Igbo. Do you understand? Oh, when it's again Ndugu Choimen, Juanya Aju, Juani Wabundi Waju, Opuna Equate, yes, Opuna Equate, Anima Bundana, Barani Quechiri. Do you understand? Ndano Aburebu na Benue, Ekanania. What can I miss steady? You got a so before you name anything, Mama ye Choimen. Oh, ya do one Mabundi. Dovegi that place. Ebi when Anambra State bu ben nagi. Obia Soludo. Ebi when Anambra State is your father's compound or your own personal place. Do you understand? You go the right papa tandan. You take no. So anything you join men. Juani kai career no case me. You now. Thank you, sir. Solu this do good that you love them. Abi e was soro shirin no je kweva nkwani ye nyevana. Soludo. You earn their way, and the next thing is 7 years you love them. So, Lord, I know Bundi when we problem with that word he use that ni love ndi rani. In my dear Nandanga Frogunanya. In my dear Nava Frynanya. No, the bone bona whatever. Meroji deka. I am a problem with that word because he used no riebani wabundi bono. In yet speech is ni love rundi bu. Is indugu you love them. Ndi tronam den gang proka. Ndi megide Nnamdi Kanu. At the end of the day, na nwoke mmadụ nọ na nga. Ka you love them. You love them based on what? Based on what? Okobi deva mma. Ka ihe megide ka imete ndị ugwu mma. Nothing. Ka ihe megide ndị a na-akụshi na ka satisfy ya onwere. Maka ndị akịta nụ abandigo Nigerians ije America. Ma ndị America na onwe bachọkwo dị ndị na-akụshi na ana. Imepe ọnụ isi ndị ugwu you love them. Sabike when you withdraw statement ahụ. Ajin Chineke ayogo withdraw ya. Talk more of ikpa aka na ofu mkpara na Anambra ni na-enyeba. Anya erenye ndị ugwu ana anyị. Vamara ebe va wụrụ arụ je chiri ya. Ndị Igbo amụtaghị ife na-emene. Unu aghọtaghị agha ha na-ebu n'isi unu.
Before egwu ndị Igbo ka onye ọbụla na-akpọ ma P-Square o Flavour Fino all of them ha mana now ndị ofe mana burugo agada gbachi ụzọ the gatekeepers of everything. Ndị Igbo start supporting your own people. Before ha bịa na movie all ndị Igbo bụ number one, ha bịa na music ndị Igbo bụ number one. Mana gịnị na-eme kịta? Ndị Igbo be anya dị streams music na movie ndị be anyị. So nke ndị ofe mana ka na stream. That is the propaganda they are pushing. And how ma adia support ndị Igbo? Ha bịazie were media ha na-egosi anyị nwee. Ị ga na party otu a DJ ya kpọgide ego onye ofe mmanụ, kpọgide ego onye ofe mmanụ ike agwụgo. That is their agenda. Onye ofe mmanụ pụta kịta gwọ rubbish. Ọ ga-ewu ewu maka gịnị? They have the media, they have the DJ, they have the radio station, they have everything. Una mo na oge ahụ anyị bụ number one na ha na-ewe iwe. Ha na-ewe iwe na-achọ ka esu ekpapụ anyị. Mana una nghọta the agenda. Una nghọta ho. Ima ndị Igbo amaghị gatekeep ife. Anyị amaghị gatekeep. We did not gatekeep. We let them in. Kita ha nwa burugo agada gbachiri ụzọ. We let them in and they came in and gatekeep everything. Ha na-agwazi ndị be anyị that if you sing in Igbo you cannot blow. Ha na-agwazi anyị na igwe egwu n'asụsụ ha you will blow. That is the agenda because they want to erase our own language. Ka ọ bụrụ sọ na own language ga-adụ universal. Mana tupu jụkwa. Ịga na party si DJ ya kpọọ ọgụ egwu onye Igbo. Yes. Support Igbo artists, support Igbo music, support Igbo movie, support your own. Ko we dila anyị na mma. Maka na Igbo amanna. Guys, me on the type congratulations. Congratulations to Mazi Nnamdi Kanu, the leader of IPOB. Congratulations to him. Finally, the truth has been revealed. The truth has been revealed finally. Congratulations to Mazi Nnamdi Kanu. The news coming from the latest source related to this case of Mazi Nnamdi Kanu has revealed that NBA, Nigerian Bar Association, has suspended Justice James Omotosho. Congratulations to Mazi Nnamdi Kanu. Justice James Omotosho has been suspended by Nigerian Bar Association. And according to the news, or according to the interview, when Omotosho was interviewed, he said that Nigerian government used him. That Nigerian government used him. That he is very sorry. So, congratulations to Mazi Nnamdi Kanu. The truth is now coming out gradually. The truth is now coming out gradually. Congratulations to him once again. Man, type congratulations to Mazi Nnamdi Kanu.